achọrọ m ka mgba gị na ịgwọ ọgwụ abụrụ omenala abụ mmiri n'ọnụ wee kwue gị bụ nwa dibịa onye ọ na-ewe iwe ịgwọ ọgwụ abụrụ omenala weli eje zukọda dibịa tagi ada dibịa ka ọnụ ya na tagi ada dibịa ịmalụ dibịa niile ma ndị a niile bụrụ da vidio tagi ada ihe tagi ada dibịa si na mụ na-agụ ya na gịnị ịgwọ ọgwụ abụrụ omenala whether you believe it whether you don't believe it ịgba ọgwụ abụrụ omenala ọzọ gị kwue na mụ na-egwu ya ka ndị mmadụ bịawa bịa m ọmụkwuli ya dị ebe a kwue nke gị ka ndị mmadụ bịawa bịa gị anọ m na peji m kwue ka ndị mmadụ bịawa bịa m mgbe nọdụgwuo na peji gị ka ime gịnị kwue nke gị ka ndị mmadụ mee gịnị bịawa bịa gị mụ bụ nwa dike kwuli ya dị ebe a ibe dị gị mma mee ọsọ ga-anwụ nyụọ tag ya that those nonsense dibia busiri that video tag ya I want to see their faces ọ bụrụ dibia bụ ha na-abụ ọbataluo n'azụ ma ọ na-akọ m tag ya anya na this program na mụ chọrọ ịfụ ugly face ya ka m gwa anya n'iru ya achọrọ m ịgụ ya n'iru ya ịtag anya mkpọ ọnya afa kwuo anya tag ya da dibia ka mkpọ ọnya afa kwuo anya na mụ dị ime wee jebe n'ọka ebido m dibia na agụụ na-agụ m adị m 19 years old wee bụrụ milionia before agụ wee bata ya sa ibe m na-eme ebido m dibia maka agụụ ị na-anụ Igbo m na-ekwu adị m ime wee jebe n'ọka ebido m dibia wee mgbe na mụ dị na mbụ dị n'okorobịa na-agbasi mbọ ike before dibia amụ amụ achọrọ m ka m jụọ onye dibia bụ oke ite n'one ka nna ya na-agbọ mgbe nna ya dị ndụ jụọ ya anya dati dibia jụọ anya dati dibia ka dibia achọrọ m ụna ata gị bebe their name I want you to mention their name don't be afraid don't move gwara gị anya mention the names of those people unu na-agba m na-akọ nnyo n'ọnụ mention their name don't be afraid don't move gwara gị mention their name tag them in this program ka mgbabanya to their face ka ba ga anya ba ga ya banya mo reply achọrọ m ga mgba nke bụ nwa dibia ka m jụọ gị ọkụ n'one ka nna gị gbọrọ oke ite n'one ka nna gị si were ndị nna ba gbọrọ ọgwụ ego maka bebe na-adị odoliwe apa na-arụ ndị nna ba gbọrọ ọgwụ ego odoliwe apa na-arụ nna gị ogbolo oke ite mmadụ n'one ka nna gị gbọrọ oke ite nna gị obutekwala oke ite wee mụta gị gbalụ na ebe ọjọọ ọsọ ọgwụ ọbụla elele were repercussion na ọgwụ bụ by force nature mma ekwu ya ọzọ iteda m n'ụla nkwu onye ịkpọga m polisi na-ekwu ya ibe ọbụla ịkpọga m mma na-ekwu ya ọgwụ bụ by force nature ka onye gị ibe na-adịrọ n'akala aka gị maọbụ ibe na-elubere oge o kwesịrị ilu chi gị zulu gị jee chụọ aja dị na be nna gị jebe na be nna gị jee mebe omenala asọ gị bịawa be mmiri enwe ilo go to your house and do tradition asọ gị bịa be mmiri enwe ilo jewe na be nna gị jee dozie ndị ichie dozie chi gị dozie agụ dị n'ihu nna gị dozie agụ dị n'ihu na nna gị jee na mmiri chụọ aja chụpụrụ ndị nwụrụ anwụ aja nya bụ aja ụmụada aja akalaweli jee chụọ anya na aja ọfịa nya bụ ibe ndị gboo melụ chụọ aja n'ezi gbara ịtọ chụọ aja n'ogologo ezi nya bụ ibe ndị gboo melụ ịgbabazikwa ọgwụ agbakwa nga agbọ na kama na mụ na-agba ndị gị anụ ọ bụrụ iwu bụ na ị ga-eme ibe nkwulu ị na-eme ibe nkwulu abụ m nna gị amaghị your father you must not do what I say do your mind do whatever thing that pleases you mana ibe na-agba mmụ Igbo bụ na ọgwụ ego abụrụ omenala Igbo ịgba ọgwụ iji mmadụ wee gwa ọgwụ abụrụ omenala ọ bụrụ omenala ka ị na-eme ndị dibịa ụfọdụ ndị dibịa bụzi homo ka ha na-alụ nwoke na-ala nwoke ibie ụfọdụ ndị dibịa bụzi homo ka ha na-alụ ha na-ala nwoke ibebe
onye bịa ka ma lụọli ọrụ ọba niile bụ ihe ga-eweta mmiri enwe ile ọnụ agwara gị bụ onye na-ege m ntị na gana bụ unu ka ị jụọ nna gị kedu ibe melụ na ọ gbọrọ ọgwụ mgbe ndị na-agba ọgwụ na-agba ọgwụ jụgana nna gị kedụ ndị gbọrọ ọgwụ na be unu ọ bụrụ m ya menchọ n'ụdị ya n'ime jụọ nna gị kedụ ndị gbọrọ ọgwụ mgbe ọ na-eto mgbe ọ dị n'okolobịa kedụ ndị gbọrọ ọgwụ ego ka ọ menchọ nụọlụ gị ya ma oke ite o ma ibobo ma udu akọ mmiri o ma kedụ ma oke ma anya ụlọ o ma kedụ ma abịa ma kedụ ma ịmagacha ababa niile ma oke ewele ma nwunye ewele ba niile bụ ịba force nature ka onye gị ibe na-adọrọ n'akara aka gị mụhụlie dị ibe mụ bụ mmiri enwile okwulie ibe dị gị mma mee mụhụlie adị m ekwu ya ka ịfụ m n'anya adị m ekwu ya ka ịkpọ m asị ibe dị gị mma mee gịnị ime ofu onye gwara m na ekwu eme sị kedu ihe mere o ji wee bụrụ mmadụ bịa be m ọ bụ na aba nna agbalị ya bụ jee dozie echi gị jee dozie ndị iche chụọ aja na mmiri ọzọ na aba nna agbalị ya ị chọrọ ka nsogbu gị gbaba aba chere ka mgba gị ewubugo m ya mbụ mgbe m kụziri maka aba ije bụ onye dibịa nwa dibịa wee wụsa aba wee gwa gị na ya agba ọgwụ ị ma na ọ chọba gị ibe na akpa gị ije bụ onye dibịa nwa dibịa wee wụsa aba wee sị gị na ya agba ọgwụ ị ma na ọ chọba gị ibe na akpa gị ụfọdụ ndị dibịa gwara gị na ihe emebi ọgwụ imebicha ijebe onye ọzọ sị gị na ihe emebi ọgwụ ijebe onye ọzọ sị gị na ihe emebi ọgwụ ọgwụ nụnwa imebiketa n'ọgwụ ọgwụ a ada anwụ anwụ ndị dibịa ji gị na-agbazu abịa were gị na-emezu ego na-ego moto were gị na-emezu abịa na-alụ ụlọ egwu ma ọ bụ na ma gbara na aba ya edozi chiba maọbụ na aba ya edozi ndị ichie maọbụ na aba ya eje na mmiri ka ebe ọzọ mma agbalịwa n'aba ibe ọzọ mma agbalịwa n'aba bụ ba gbaa nwunye ewele na ọka ewele ba kechie mgbada ba mee nna chia ọ bụla ọgwụ ọlele gị ọ bụla ọgwụ ọlele echiri m ọzọ ọ bụ na ịgbara ibe bụ ichi ọzọ echiri m ọzọ atalị m mma n'eze egburu m evi egburu m anyịnya emere m ife ji ọkụ egburu m amanwụlụ mmesoro gị wee fetọ mfetọ mmagwa na onye o ji edogwu echi mmagwa na ya jee na mmiri na mmụgwụ ya ka ọ gbaa oke ite mmụgwụ ya ka ọ gbaba ọgwụ mmụgwụ ya ka o kechie client so many of them bụ na secret society ka ba nọcha so many of them bụ secret society ka ba nọcha many of them ewere agụ bewere alụsị ba ji alụ ọlụ mana kedu ebe bụ dibịa ma ọ bụ na iwere agụ kedu ebe bụ dibịa ma ọ bụ na iwere alụsị ọgwụ ejube gị secret society ka so many of them nọ mụ na unu esoro afịọtọ mbọsị m na-echi ọzọ agwara m na mbụ eziokwu m ugwe na nkụzi a na-akụgbue m ị na-anụ Igbo nna asụ ọ bụ na m ekwuru a na-akụgbue m eziokwu ọ bụ ka mma na-agba gị ụmụnne anyị na-ataba azụ na omenala mana ije na-egba ọgwụ na ịgba ọgwụ abụrụ omenala anyị na nna gị agbọrọ ọgwụ nna gị agbọrọ ọgwụ ndị nna ba gbọrọ ọgwụ ọpịa dịba na-arụ onye ọbụla nna ya gbọrọ ọgwụ apịa dị ya na-arụ jee jụọ ese ndị melụ dibịa na-agba ọgwụ mgbe gboo ndị dibịa nọ na vileji unu mgbe afọ na-agba ọgwụ jee jụọ ese kedu ibe na-eme na bebe